ụmụnne n'otu efere nri, alụta agbọghọ, echefuo agadi, mgbe ezi dị n'ukwu ụkwa, ihe a na-ahụ anya na-amụta ihe nke mmụọ. Na mgbe gara aga, n'ala nna m bụ ala Igbo, echetara m mgbe otu ezinụlọ na-esi n'otu efere nri eri nri. Ọ bụghị na efere dị ụkọ, ọkwa anyị nara akpụ ite. O nwere ihe ngosi pụrụ iche nke ọ na-egosi, nwekwa akara ọ na-edenye n'obi ụmụaka. Arụsị ọrụ ụbọchị ọbụla lọta, nne ezinụlọ akwa aka sie ezigbo nri, ekunye ya n'otu efere, bupụta ya. Onye ọbụla agba efere nri ahụ gburugburu. Ọ nara ewulite mmụọ ịdị n'otu. Onye ya na nwanne ya makara aka n'otu ite agaghị enwe obi ime nwanne ya ihe ọjọọ. Ejikwa ya eleta agwa ụmụaka anya. Omume a na-agbavọ onye anya ukwu, kwalite nsọpụrụ ka o kwesịrị ịdị n'etiti ụmụnne. Anyị anaghị eri nri a ka erijuo afọ, kama ihe kachasị mkpa bụ obi ụtọ eji na-eri ya dịka otu ezinụlọ. Ọ bụ n'ebe a ka a na-akọrọ ụmụaka akụkọ dị iche iche, tụọ onye ọbụla mmehie ya n'ihu ma dụọkwa ha ọdụ. Onye ọbụla ga-alọtarịrị n'ụlọ tupu chi ejie. Ọ bụ nri abalị a na-akpọkọta ezinụlọ ọnụ. Ọ bụ mgbe a ka nwanne ji amụta ka esi eleta azụ nwanne ya. Onye chọọ nwanne gị okwu, onye ahụ ahụ ihe. Onye ọbụla na-ekwu ihe ọ chọrọ n'ihu mmadụ niile, ka a ghara inwe onye ahụrụ n'anya karịa ndị ọzọ. Erisia nri, a ga-erifọrọ onye ga-asa efere obere nri. Nne na nna na-ejikwa oge a akwụghachi ụmụaka ndị na-aga ozi n'ezinụlọ ụgwọ. Ọ bụ omume a na-eme nne ma ọ bụ nna nwugodi n'ezinụlọ, ụmụnne na-akwụsị ike ka dịrịkwa n'otu. Ọ bụ n'ebe a ka nne si amata obi ụmụ ya, marakwa ụdị nri kacha atọ ha ụtọ. Omume a na-ewulite ịhụnanya n'obi ụmụaka, mee ọbara amasie ọbara ya ike. Biko ndị nne na nna, ka anyị laghachitu n'omume a anyị na-emebu na mbụ. Ọ bụghị na efere adịghị, kama ka anyị na-akụziri ụmụ anyị ihe ka anyị ga-esi na-ahụrịta nwanne anyị dịka nwanne anyị. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alugbe. Ọ dịnụ mma.